Mbọ a na-agba iji wee hụ na a na-akwado ndị eji okwu ha agba izu ma na-agbaghị ume n'obodo dịgasị iche iche iji wee nwee ike na-abagide n'ọrụ mmepe dịgasị iche iche nakwa ijikọ aka n'ọrụ ha na gọọmenti steeti a bụ nke metabagoro mkpụrụ ọma dịka onyeisi oche nchere oge okpuru ọchịchị ime obodo Njikọ Ọka Honorable Clems Ajiyi n'ọnọdụ nsa wee gbapee ọrụ okporo ụzọ ogo ya dị 1 kilomita bụ okporo ụzọ Chibat Anigbogu na Nọfịa n'okpuru ọchịchị ime obodo Njikọ Ọka dị na steeti a. Ya bụ okporo ụzọ nke gafere na be Engineer Joe Enwelu ụzọ bụ nke a ga-arụ n'etiti gọọmenti na onye nnọrọ onwe nke ekwupụtakwụsị na ọ bụrụ na ọ kụrụ ọnụ na ọ ga-agafe na be Chibat Anigbogu Crescent dị na Ụmụriam Village wee gafee Mmemme nakwa Ụmụkwa Village dị gbado na Nọfịa wee gafezie mpaghara high tension wee jikọzie ogbe atọ nke enwere na Nọfịa. Ka David Ndife kọchapụrụ gị akụkọ a. Ka ọ na-ekwu okwu na ya bụ mmemme onye ọchịchị nchere oge nke Njikọ Ọka kansụl Honorable Clem Aguiyi toro Chibat Anigbogu maka ebumnobi ịkwalite ịrụ okporo ụzọ nke ahụ dị 1 kilomita n'ime Nọfịa ma kene Chineke maka ya bụ ihe dịka o si kọwaa inyechigha obodo bụ ihe na-akwalite udo na ọganiru. O kwupụtakwara amụma nke Gọvanọ Soludo na-ewepụtakwa dịka ọ nọgoro afọ 2 n'ọkwa. N'okwu nke ya, onye Deputy Chief of Staff nakwa Chief of Protocol nyegara Gọvanọ Honorable Chinedu Nwoye dịka ọ na-eto ya bụ amụma kenere Injinia Enwelu ụzọ maka obi ọmịiko ya nakwa ya bụ ihe o mere, kọwaa ya dịka onye nwere ezi ebumnobi maka obodo ahụ. Honorable Nwoye kwuru na ya bụ enyemaka nke Chief Anigbogu ga-enyere gọọmenti aka ị na-ahụ n'obodo na-emepe ma yọkwa ndị mmadụ ka ha gbaa mbọ na-eṅomi ya bụ omume. N'akụ nke ya, onye President General nke Nọfịa Development Union Chief Daniel Okoye dịka ọ na-ekwupụta obi aṅụrị ya kenere Chief Anigbogu maka ịga n'iru dozigharịa ya bụ ụzọ. Na mbụ, onye na-akwado ya bụ ọrụ Chibat Anigbogu onye ọ bụ Chief Obiora Nwankwọ nọchitere anya ya kwuru na ihe ha ji bagide ya bụ abụma bụ iji wee mee ka ncheta nke onye ahụ na-enyere ya aka dị ọkpụtọrọkpụ ma hụ na ebelatara ahụhụ ndị mmadụ na-ata na mpaghara ahụ. Onye eze ọdịnala nke Nọfịa Igwe Dr. Daniel Ogochukwu Obele nọkwa na ya bụ mmemme.